Ife omimi nke ahụhụ, that is the sorrowful mysteries in Igbo language. The chorus: Eze nwanyị o Maria, ị bụ nne nke ọrịa niile, nụrụ nara ihe omimi nke a, ukwe na ekpere nke anyị. I'll sing it. Eze nwanyị o Maria, ị bụ nne nke ọrịa niile, nụrụ nara ihe omimi nke a, ukwe na ekpere nke anyị. Nke mbụ, ka anyị lụọ na Getsemani ka Jesu si taa ahụhụ na mwute wutere ya n'obi na ọsịsọ mme nke sọrọ ya. Nke abụọ, e kedoro Jesu n'ide n'ihu nke mmadụ niile, e zitere mmadụ nkịtị ka afa pịa ya ụtalị. Nke atọ, ndị agha kpara okpu ogwu kpube n'isi nke Jesu, ha na-akọcha dinwenụ anyị ekene eze ndị Juu. Nke anọ, ekpe gbuo Jesu ka ọ nwụrụ, ka o wee bụrụ obe dị alọ. Ugboro atọ ka ọ dara n'ala n'ụzọ nke buso okwute. Nke ise, ka Jesu ruru Kalvarị, ndị agha nara ya akwa ya, ha were nnukwu ntụ igwe kpọdo Chukwu nwa n'obe. I'll go through it again. Ife omimi nke ahụhụ, which is the sorrowful mysteries in Igbo language. Eze nwanyị o Maria, ị bụ nne nke ọrịa niile, nụrụ nara ihe omimi nke a, ukwe na ekpere nke anyị. Nke mbụ, ka anyị lụọ na Getsemani ka Jesu si taa ahụhụ na mwute wutere ya n'obi na ọsịsọ mme nke sọrọ ya. Nke abụọ, e kedoro Jesu n'ide n'ihu nke mmadụ niile, e zitere mmadụ nkịtị ka afa pịa ya ụtalị. Nke atọ, ndị agha kpara okpu ogwu kpube n'isi nke Jesu, ha na-akọcha dinwenụ anyị ekene eze ndị Juu. Nke anọ, ekpe gbuo Jesu ka ọ nwụrụ, ka o were bụrụ obe dị alọ. Ugboro atọ ka ọ dara n'ala n'ụzọ nke buso okwute. Nke ise, ka Jesu ruru Kalvarị, ndị agha nara ya akwa